anyị dị ndụ anyị aka nka anyị achasịawo ka anyị wenye ife anyị lụta n'ụwa nọ. Okongwu chalụ m n'ụzọ ka nga ife ị na-alụ ka m na-alụ nọ ndị bụ ụbọyị oyo yọbachukwu bebe ebele nụ ka ịdị ndụ ka nka chasịa awọ ka ịbụrụ okongwu na okongwu abụrụ chacha fecha fecha. Na ndị bụ ụbọyị oyo mesịa na ị ga-abụkwa okongwu ị ga-enyekwa ndị ọzọ ebe ma lụọ ọlụ ya ọfụma nụ ihe ọbachukwu bebebele ka anyị dị ndụ ka anyị ya ndụ achasị afọ n'ebe anyị n'ụwa. Ihe ọbachukwu bebebele ka anyị dị ndụ ka anyị achasị afọ n'ebe anyị n'ụwa. Ihe ọbachukwu bebebele ka anyị dị ndụ ka anyị achasị afọ n'ebe anyị n'ụwa. Kena ikite kuitekera akwata hana kidumiri ngazo etere kikendo etere no tamni ko imede guna mu ngago inekune dezu edezu kikendo ozubo okeke iteji kinga ko oke yudo zuka agaba tinoza yan taroji Why you
biko onye anyị na-eche apụtago isi afọ wee kwawa okpu biko onye bụ onye isi ezinụlọ a ka ọ wepụrụ anyị ọjị wee gosi anyị na ọ nabatara anyị. Ndị be anyị ndewo. Chukwu anyị ekelego gị n'ogologo ndụ nke inyere anyị wee mesi ihe anyị na-enye ahụ wee dọkọta ata. O nwere akụkọ ọjọọ ọbụla anụ n'isi onye ọbụla. Anyị na-asị gị na ekele mbunye elu niile dịrị gị. Anyị wee na-ayọ gị Chukwu nke taata akpọrọkwa anyị ebido nke taata anyị na-ayọ gị na ekwala anyị taata ka anyị mee ihe niile anyị eme ụbọchị nke taata. Akara ewere anyị abata na ya ihe ọjọọ anyị abata na ya ọ ga-adịla anyị nche niile mma. Anyị nwelesi aṅụrị taata anyị ana n'udo maka ihe aṅụrị ugbu a ihe aṅụrị na-adịkwanụ mma ọ na-emekwa ka a na-egwu nye ọ gwa na ezigbo ahụ nke ọ na-eju oyi emekwa ọzọ ka a na-ayọ Chukwu taata niile ihe niile anyị emetọ anyị agọzila anyị. Ọ ga-adịrị unu nche niile mma n'ezinụlọ unu ma ndị unu rapụ n'ụlọ wee pụtaba Chineke ya nọrọ n'onye ọbụla. Anyị nwelesi ahụ taatụ m ga-agwa ha n'udo akụkọ ọjọọ ọbụla anyị apụta na ya n'afọ Chukwu na ndị anyị. Ekelere nne biko anyị agaba n'iru ozugbo na-egburu oge ọbụla. Biko kwele ndị ọrụ ekene m unu n'afọ nna na nwa na mmụọ nsọ Chineke nna pụrụ ime ibe niile biko anyị ga-anụ mkpụrụ n'ụtụtụ a na-ayọ ezi isi nọnyere anyị nyaa ka ị nọnyekwara anyị n'ụbọchị taa. Ife niile anyị ga-eri niile anyị ga-ala ka o dozie arụ na mkpụrụ obi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ga-esi ekele wee na-ebunye gị After long time, I'm not going to have a call. Yeah, man. Before my guys, Bella and I. Man, I am the police. Nice, you know, I am weekend. Only I am weekend, I am fast. Yeah, well, if I Magari uwe tokuela enama. Aiyo napa Christ yo nyawa. eze na-abụ eze ọba ikwere nna ya ego anyị kelee biko onye mmanya dị n'iru ya gaba n'iru. Biko nze Nwaakụ mọọtụ adịrị ebe a hapụta na anyị mọọtụ ebe a ka ndị nwunye anyị mara mmanya nke a ga-enyefa. Biko nụ kepụta na ya ọkụkọ niile enwe ha pụta na ya ebe a ka anyị kpoo ife a. Nwunye onye isi nna biko bịa were ọjị ebe a. Bịa wepụrụ nna ebu ọjị ozugbo.
eze afụkwa oke ka ọ nọrọ ya eze tụrụ ugo onye kwere onye kwere bịa n'ebe a ọzọ dị n'obi ọzọ dị n'obi onye kwuru nne ọnụ ya nọrọ ya kedu onye ọzọ eze Chinyelugo enenebe akụ kedu onye ka ị na-abịa ụtọ dị anụ enenebe akụ Ọ na-abịa. ụtọ bịa nye okwu ji ebe ahụ ebe nye okwu ji ebe ahụ enenebe akụ kedu onye ọzọ ị bara atọ enenebe akụ eze ekwe m ụzọ Chukwu ezekwe m ụzọ Chukwu ọnụ ya ọnọdụ ya ka onye ọzọ Chinyelugo ekunie ọnọdụ ya kpọọ onye ọzọ ugobe eze Ugochukwu ọnọdụ ya nwalibakụ Ugochukwu ọnọdụ ya nwasomenze ibe nwasoro ndị ibe ọnọdụ ya emezuo ha ọnọdụ ya eze nwa mmadụ onye ka ọnọdụ ya eze nna ya Chukwuka ebe nna Chukwuka ọnụ ya ọnọdụ ya ugodu n'obi omiri ọnọdụ ya ọzọ dị na mma onye ka onye ka ọnọdụ ya eze nna ya ofe egwu akụ nwanne obi ọzọ ọnọdụ ya nna ya Ugo Udechukwu eze nwa mmadụ Udechukwu nna ya Ugochukwu weta ofu ji ebe weta ndị ọkọ weta ọkọ kedu Ugochukwu nna be enyi obi akụ nna ya agada nna emegorịta agada akụ nwa afọ anọ ọna ya nna be enyi ọla anọ ọna ya weta ịbụọ ọsịsọ enyekwere kedu onye akpọ gị na agara iwere ko ji ka ego dị n'ọkọ nna be enyi ọla anọ ugodu n'obi ọgbachalụ nwa were ugo ọgbachalụ kedu ọgbachara ị kpọrọ akpọ jee wetakwa ofu ka o zie ha na akpọ ugodu n'obi Igbo were ji kpọkwa onye ọzọ wepụrụ ana Ugochukwu Chinakwu eze Ugochukwu nna Nọbenze Ugochukwu Ọramụlụdụ Okoye Ugodi n'obi Okoye Ugonabụ Okoye Ugodi n'obi Olisa ọnọ n'enyi Olisa nna nyere ube Olisa nna nyere ube ose ihe ọkọ were ofu ji Chinyelugo Olisa Ugochukwu Olisa Agụkọ Ome weta ofu ihe wezere ofu ọkọ na-akpọ ekwunye ọpọdụ m aha kpọọ onye ọzọ Akụchukwu ọpọdụ Akụchukwu ọfọdụ m nye ofu Ugo nwata ọpọdụ ya wuru ofu Ugodere nwe otubere ife Igbo ọgbachalụ
Ifedibo ọgbachara anụ ya. Ugo nwanne ọgbachalụ. Chikwanze ọgbachalụ. Chinwakụ ọgbachalụ. Chinyere eze ọgbachalụ. Nnayelugo ọgbachalụ. Nwabutakụ Obiefuna. Nnabụrụ ụzọ Obiefuna. Ede ebube eze puo. Eze kwesịrị eze puo. Ọ nọ n'enyi eze puo. Agbarụsịa ngere ọdịmegwu. Ugo tubere. Kedu onye ịkpọrọ? Ọdịnnagwa. Chee ka o welu bịa. Ọdịmmegwa. Chinwere Ugo ọdịmmegwa. Eze apụrụ Eze apụrụ kwe Obiefuna. Nna bụ enyi onye kwuru na Akụnna Agada. Akụnna. Ikwere Ọhamadike. Kedu Ọhamadike? Kpọọ onye ọzọ. Ọsụkpọ. Kpọọ onye ọzọ. Nna Emegota Agada. Ikwere Eze Adịrịka. Okwuju Okwe. Eze Adịrịka n'ihe. Kpọọ onye ọzọ. Ikwere Chinyere Udo. Karịa. Chinyere Flat. Ikwere Eze apụrụ kwe Obiefuna. Yes. Ikwere Ebubedike Oyedoba. Ikwere Ugomeze Nwogu. Ikwere Tononenyi Ọgbachalụ. Ebe ọ nọ ya pụta. Edoro n'enyi Ọgbachalụ. Kpọọ onye ọzọ. Okwuchi Ekwe. Eze nọ n'ike mche. Ikwere Enulie Ọbọdụm. Ọbọdụm kedu ya? Biko, iwe omenala Okechukwu. Na-akpọ. Ikwere Nnayelugo Ụzọchukwu. Ikwere Eze Turu Ugo Onyekwere. Onye ọzọ. Ikwere nwa wenata ọzọ Ọlame. Nwa wenata ọzọ Ọlame. Kedu ya? Eche na nwunye nọ nso ebe a. Na-enye ebe ahụ dịrị. Kpọọ onye ọzọ. Hapụzịa na ozi ebe ị nọ. Ikwere afọ nwa Elotanna. Ọ dị ahụ. Ikwere Eze nwere Ugo Ọgbachalụ. Eze nwere Ugo Ọgbachalụ. Ugo nwanne Ọgbachalụ. Ugo nwafọ Ọbọdụm. Ugo nwafọ Ọbọdụm.
Akụchukwu Ọfọdụm. Onye ọzọ. Onye ọzọ. Ikwere ide ike. Ojuwe. Onye ọzọ. Amarụ nwa eze Ọlanụ. Nna Yerego, Obi eze na-abọ. Na-ebenu. Nna be enyi Igbo. Nna be enyi Igbo. Kpọọ onye ọzọ, kpọọ onye ọzọ. Ikwere Chimalụnzu Okeke Richard. Ọdọkwa ya? Ee, ka atụ wee taa. Obi na-akụ eze. Uchu aka. Kedu otu na oke? Na-akpọ. Ikwere eze apụrụ ukwe obodo eze. Obodo akụkụ obodo. Akụ. Oke. Ikwere eze nwa mmadụ. Chief.
Ọmọ
ihe ime ma mma ekele gị nwapụta ọbụla eze onye isi anyị ka ewu onye isi ndị eze nnaja ma gị na ụmụ gị ga-agakwu n'elu n'afọ Chukwuka abịa Money.
Gracias.